Igbo ndị ọma na-ege ntị ekene m unu aka mbụ nke gị maazị ya kachukwu. After mmeche vidio mme maka nwoke Igbo ya na-adịgbu ikpere na-abụ na ana wee na-ayọ nwaanyị ya na ya na-adịrị mma na ya chọrọ ka ya nụọ ya nsị na ọ dị njọ na ihe jọrọ njọ adịrịadị awụfu mmanya eyere nwaanyị ka o jee chọọ dị ya gosi ọhara na eze ebudi na oniru ọha na eze awụfu ya o gosi n'ime gịnị na ede na ayịrị ya na nwaanyị si na ọgụwa bụ ihe na-anụ ya gịnị ya na-eme iyi na oniru ya sị na ọ bụrụ ya wufuo ya makwa ihe ọ bụ arụ. Ndị mmadụ wee kwuzie ka esi anụ nwaanyị n'ala Igbo nwesị ka m lutere gị ka esi anụ nwaanyị mgbe gboo asara m na ya gara mgbe ndị gboo ya na-aga kịta mana ka m gwa gị ka esi anụ nwaanyị. Ọ dị ụzọ ihe isaa 7 major steps eji anụ nwaanyị n'ala Igbo 6 ka ọ dị mana ofu gbara ebo iju ese gbara ebo ifu nwaanyị ị ga-anụ gịnị ya akpa. Nke mbụ bụ ime gịnị ije jụba ese ka be ha dị kedu ebe o si kedu ezinụlọ ya kedu agbụrụ ya ewere ihe ọjọọ na-eme na be ha ihe ọma na ndị dị ụta ndị dị ka anyị wa na-ejekwa anụ ndị dị na be ha ụdị ya ka ị ga-ajụgasị nchọ ya bụ nke mbụ. Nke ịbụọ bụ ije kụọ aka a na-akpọ ịkụ aka n'ụzọ kpọrọ ndị okenye na be unu ọ bụrụ mama gị na papa gị na ofu nkụ eje na be ha ewere ọjị weta mmanya ọkụ ọ bụzi na ị ga-etinye bịa na ihe ndị ọzọ mana ọjị na mmanya ọkụ ga-adị ya ewee bịa declare intention si na ihe dị otu a dị otu a na o were ọkụkọ ịfụ na n'ezi chụrụ achụ ọ bụrụ na ọ gbapụtara na be gị yala aka esi na ewere okwu ụdara ịfụ na o were ụdara ịfụ otu ọ bụla nsi wee mee atụọ ya n'inu ndị okenye amarụ ihe abịa ewee sị gị na ọkụkọ dị na bịa bukwere ibu kedu onye nkọ iwee kpaa afa asị ngwa jegoro nchọ ọnụ ya ka ma na ọya ka a na-ekwu maka nọ nke a. There is third step bi na ịjụ ese nke ịbụọ abịa ịjụchago ese nke ndị ọgọ gị iwee bịa declare your intention ndị ọgọ ga-eje ozi ịjụ ese n'isi gị wa n'onwe gị. Ọtụtụ bụ ndị na-ama njụ ese mgbe ọ ga-ese etiziri nsogbu karịa ebe ọbụla abịa ịbịa n'ọnwa gị ịma na onye na-abịa ịbịa n'ọnwa gị ji oge chọọ ọzọ ịjụ ese chọrọ ime ihe ọ na-arụ chọrọ ime ebe osi eme ndị pastọs na ndị dibịa ewere unu na-akpa ego a na-eri onye ọbụla nsogbu onye ji nsogbu ọ na-afụ ụzọ ọkwa ihe ọbụla ịgwa ya ka ọ ga-eme abịbịa n'ọnwa gị jeju ese gwa na ejije n'ọnwa ya ijeju ese na ọka Igbo si eme ọ na-abara ha n'ihe ọzọ dị ka ịbịa ba ajụchazi ese a mgbe ndị ụmụnna ga-ajụcha ese onye a na-adịje n'onwe ị na-agwazi ya na ị chọrọ ịbịa osigo oke mgbe ị ga-abịa fụ ụmụnna ekwuzie nke ụmụnna na-abụzi nke nne na nna ya eme dipendị nke obodo si eme nke a enwekwara ike ebe parents jidebe abịazie na ụmụnna mitizi ụmụnna ajụrụkwa gawa mgbe a ka a ga-anaozi list ụmụnna ajụwakwa o nwere ike nke nne na nna na-ajụtabụkwa onye nke ọzọ amarụsị mana ihe dị ụta isi n'ịbụ onye ebe na ndị bụ unu ji dị ụta dị ụtọ oke na ndị bụ nke unu si dị ụta dị ụtọ onye kasị isi n'ime onye a so na ịbụ nwanne onye dị na papa gị bụ onye dị papa gị ji wee gbuo agụ mgbe nwa oru obodo wee chie ya echichi mgbe a chọrọ ka a nara ihe n'azụ ma mgbe a chọrọ ka akwa ihe ọkụ ka o je mee ihe na papa gị ekwerọ n'ọya ka eji wee gbuo ya ma n'ọya ka eji nafe ibu igwe obodo ma n'ọya ka eji nafe ọchịchị ekwesịrị ichi ya na papa gị bụ ezigbo mmadụ ọ bụrụ na ị na-ebi ndụ ka papa gị na ị ga-anụ nwa m nwaanyị ọ mgbe ahụ ụmụnna mechaziri ka ị ga-anazi list enye gị list ịbịa mee ego nwaanyị abịa mee ego which is the most important one nwaanyị ọ bụla ị mere ego n'isi n'ụwa gị ọ bụrụ gị nwunye gị agba aka ebe ke the last stage bụzi gịnị ịgba nkwụ ya na-akpọ ya bụ mmanya gidigidi ihe ọ bụbụ ka ọha na eze bịa gbaa aka ebe ọ ka a chalenji ịgba nkwụ a ka eji wee gwawa anyị wedin ndị ọcha ji wee buru nke wedin bịa maka ọya bụ ofu ihe a ọra na eze bịa gbaa aka ebe mmadụ ncha niile ga-adọrọ ma ndị na-agafe ma ndị ara ma ndị isi dị mma ma ndị isi na-adọrọ mma onye ọbara na-abịa ịbụ aka ebe mbọsị dị otu anyị ma na eme ya na onye a bụ di na nwunye mmadụ na-agbado igosi ọha na eze na onye na-anụbi ya ọ mgbe a ka a ga-eburu mma ya wee bie nke nwaanyị sị jee gosi ọra na eze onye na-anụ gị so that ebe ọbụla afụrụ onye amaghị na odi na-anụ ya ebe ọbụla afụkwa anụ gị wa asị anyị makwa onye na-anụ ya onye bụ the essence igbo ebuzi nwoke nna agọcha ọfọ buru mma ya bụ ihe nwa ya nwaanyị si ya jee gosi onye na-anụ gị gosi ọra na eze onye na-anụ gị na mmekọta ka a na-achịkọtasị ihe niile na aja niile na ihe niile achụ wee bunyezie gị mmanya ị ga-eji wee seal that oath with the family riko with ndị ichie maka ndị okenye
nọchitere ndị mmụọ ka unu rikọzie. Ị ga-ewere mmanya tasa n'ala ihe ndị ichie, ndị okenye, ndị biteburu ebe ahụ mgbe gboo, ndị papa ha sị ya na-ekwenụ nna akwa enugwu bịa nọgoro unu mmanya, soro unu m ṅụọ mmanya, so unu m ji ije a, maka na ije a bụ gịnị ka ọ bụrụ ije mmiri hafụ ịbụ na ije nkụ, ka unu bịa nọyara ihe ọbụla bụ ihe ọgbata ihe ọbụla dịbụ ka unu wepịa. Ewe ajọ ihe so nwaanyị na ihe ndị ọzọ niile anabaghị amarugo na ị bịara ịbịa nwa ha nwaanyị, ndị na-ezigbo ihe ka ị bịara ime. Ogo mgbọrọgwụ a ga-ebiri ga-ebieri gị, apayazie gị mmanya, eburu mmanya ahụ wufuo ya n'ala. Ihe gosibụ na ejụrụ ajụ na ihe a niile eme na ihe ekwetaghịkwa na ejụrụ ya. And mgbe nna agwa gị bụ wee nụchaa ya, gịnị ya dị na mma. O ka nwoke ga-esi wee nụrụ. Ọ bụrụ nwoke wee ha libido na nwunye ya dị ezuru ọcha nna na mama mgbu ga-egbu n'ụna, kedu ya ga-eme? Ọsị aka je nụta nwaanyị ọzọ. Ọ bụ nwaanyị afọ ime na-enye nsogbu, ọsị di ya a ga-anụta onye ọzọ. Nwoke na ọ bụrụ na ọ na nwoke bụ nwoke were akụ na ọbọ na nwunye a na-asị ya na sawa ma a da-eme ozugbo ya na ọ na-ebukwa ya aka anụta onye ọzọ. Ọ na-ebenete nwoke ịgba n'iro a nso menete nso. Otu aka esi eme ya bifo. Adị m asị gị jee nụọ nwaanyị bụ maka aghọm dịkwa na ya bụ na gịnị, ọtụtụ bụ ha na-esonitezi asị na nke anụ abụrụ asị na izu ka mme na nne ji nne ji ndị nke iche, nne ji ndị nke iche, ewe ozi ọgbaghara na ezinụlọ. So ọ bụrụ na iwu bụ na ọ ka mma ka aja nụọ ya ọtụtụ, mana nke ahụ ya na omezugo ya ka esi eme ya bi ezigbo ndụ. Aka mbụ onye nke gị Maazị Ekachukwu wee na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mụta na ka o esi eme ka ekwesị akpa ya.